Mezaya bịa n'ụwa ọzọ n'obodo anyị Mezaya bịa n'ụwa ọzọ n'ụdị mmadụ ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo Anambra ka anyị godo ibedo Mezaya bịa n'ụwa ọzọ Mezaya bịa n'ụwa ọzọ ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo Mezaya abịa n'ụwa ọzọ n'ụdị mmadụ Mezaya abịa n'ụwa ọzọ n'obodo anyị ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo Anambra ka anyị godo ibedo Mezaya abịa n'ụwa ọzọ Mezaya abịa n'ụwa ọzọ ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo ọ bịa n'ụwa n'ofufe ama akwa n'ọzọ obodo Igbo si na osisi mgbu na-ebuli onwe ya osisi ọjị na-ebuli onwe ya n'elu ụwa okwu Igbo ọzọ bulugolibe obi na-asọ m nsọ na Mezaya abịago ụwa ọzọ onye nzọpụta abịago ụwa ọzọ Bishọp nnukwu nwa Chukwu nwelu ka o si eme ife maka na emezie enu mana na uche Chukwu ga-emelele otu ego ọ dị ọ na-abụ Chukwu n'ezi anya ogbele ofu ọgaranya ka ọka mkpụrụ osisi n'ime obodo ekughara mba niile anụba maka fa onye ọbụla gbabazi ka ndị ọcha ọzọ obodo Chukwu echetago anyị Chukwu echetago gị Chukwu echetago gị ebube Chukwu ụzọ n'ọzọ obodo Chukwu echetago gị Olise echetago gị Chukwu echetago gị otu nwa agbara ọkụ n'ọzọ obodo Chukwu echetago gị Chukwu echetago gị onye mmeri n'agha ala oyi nwe ike bụ ọnụ Chukwu echetago gị ala isi ụzọ nwe ike bụ ọnụ nne m dị nwe ike bụ ọnụ otu nwa agbọrọ ọgụ na Anambra Bishọp nwe ike bụ ọnụ Bishọp n'ụwa niile ebube Chukwu ụzọ n'ọzọ obodo ebube Chukwu ụzọ n'ụwa niile ode n'ụwa ka egwu na-akpọ okwu akpụ n'ọnụ n'ụwa niile odogwu ụbala ego bụ ụwa gali akụ ga-abaghị ịntanetị akụ atụ egwu ọgaranya ngada gadam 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 garagadangam ebube Chukwu ụzọ n'ọzọ obodo ode n'ụwa gburugburu Chukwu echetago gị maka na onye Chukwu gosiri ọ gosigo ya ọba nganga ba n'ime Chineke do maka na ọ bụ Chukwu nwe nganga jiri Chukwu nyaba isi ojiji ukwu ji ife niile oge niile ofufe magba n'ọzọ obodo nọ n'ekpere ọ na-ebe na-asị Chukwu nnado ebe dị ebube chetaza naanị o Chukwu zara ebere ma were ofe ọgaranya ficha afọ iru agwa mgbochi wee kewaa ọ chụrụ ụbịa
tinye n'ọfịa ma wepụta otu nwa gbọrọgwụ n'ọzọ obodo ọkụ nyere mba n'Igbo odogwu kalisia gburugburu o nyere ụbịa rekedi n'ofufe ama akpa o nyere ụbịa rekedi n'ọzọ bụla ekwusigo manya ụbịa rekedi na Anambra Naijiria n'ụwa niile onye nkụ ụbịa mkpakọrọ na Aba Ebube Chukwu ụzọ na Koye kalesele ofufe ama akpa nọ n'aṅụli ọzọ bụrụ nọ n'aṅụli ekwuzigo nọ n'aṅụli ụmụ Anambra nọ n'aṅụli Naijiria nọ n'aṅụli ụmụ Afrịka nọ n'aṅụli Biajulu afọ bịaru ụmụ ogbenye na agbata oyi ya na awụm maka na ọbịbị ụwa bichọpụ ka na Bangali otu nwa bọlọgụ aka nọ risach ma afụbeghị m onye dịka Ebube Chukwu ụzọ n'ọzọ obodo oji Chukwu bụrụ ụzọ otu nwa mere ibe nyere ọra niile ife dịka ga adịrị adị ife dịka ga akọkwa n'anyị n'elu ụwa High Chief Aloysius Igegbu ọnụ ọgaranya n'ime Chukwu Nnamdi nwe Igegbu ọnụ ịbịara ụwa ya ọtọchukwu ogologo ndụ n'ala isi ike amamife nghọta uche na alụ akụnụba zuru ezu bụ ịyatalụ n'aka Chukwu o were ọmụmụ gbanyelụ gị aka Bishọp wekwe Chukwu gwa ma na-eme mkpa okpelu ya o kwuru sị karịa ma obi Chukwu ga-adị ka mgbọkpọ ebe ya bụ Ebube Chukwu ụzọ eriela skadị ya n'elu ụwa Solomon abịago ụwa ọzọ bụ na-ekwelugo onye nzọpụta melụ n'aka ya ka ji malụ dike mama ome mmadụ iri ọha niile ife ọma niile mere n'ụwa ka ụwa na-ekwu omebụrụ onye ọ dịrị Ebube Chukwu ụzọ gwara ụwa mgbaka dike ma kwuru n'okwu ọnụ ya o kwuru si na ibi ịtụ alịla bụrụ gị ife gara aga n'elu ụwa ife isi ike na ụbịa mba ebaghị isi onye ọzọ bụrụ na ndị obodo ọzọ na onye ọbụla ga-adịrịrị kọntented site n'ike nke Chukwu etiko dike na ọzọ obodo na-ebu nnukwu mmanwụ ma na-ekwu na ekete mgbasa ọ bụ na ndị of Africa Edu Oliver dị Kokwe afọ nwe lota nna na-esi n'ifte gaba n'iru ode n'ụwa niile Bishọp nwanne m Bishọp nwe mmeri ọnwụnwa abịabelu ode n'ụwa nwe mmeri ọnwa na Job makwa na Job nwe mmeri ọnwa na David ma David nwe mmeri ọnwa na Elijah makwa na Elijah nwe mmeri ọnwa na Bishọp ma Bishọp nwe mmeri agụba akwụkwọ nsọ onye ọbụla nwere nke ya nna ndị nwere okwukwe
Elayi na Hezekaya anyị jedoro okwukwe Stephen okwukwe ji wee tugbuo ya ala oyiwu ike bụ ọnụ ebube Chukwu ụzọ n'ọzọ obodo Daniel n'elu n'ọdụm Barnabas Shadrach n'ọdụ ọkụ Mishak na Abednego wee dịlịgabazie ndị a bụ ndị nwere okwukwe Bambara Anamania Ego galanya Asonye polo Akonu jamaka Ego ni medigo kona maju Aga mabodo kuzo mwenenu Olo Ibadan obi ogaranya Baba mbok imoni bene nyogaranya obi anwole maka na ibe ego n'ụwa dị iche ajụjụ abụrụ who you help mmadụ one ka inyelu aka mmadụ one si n'aka gị eri nri ka anyị kwuke n'eziokwu onye ewekwa n'iwe ka anyị ga-azaba obenuju agụ na-egbu n'elu ụwa ajụjụ onye nkwujọrọ gbaghalụ maka eti ka ngwa gị ma gị malụ amalụ maka na ụtọ na nga na ọgaranya bụ ọtụtụ mmadụ ị na-enye aka nna kenye bụ ndị na-eme ofụma bụ ndị onye elu aka obodo a na-ekwu ife ọma maka ya ude n'ụwa n'ime ka Bishọp jebe jebe Bishọp naba naba unu makwa na onye njenje ka onye isi awụ ife malụ a na-ekwu na nkịtị ije mbe mụta ife ejogo m ọrụ n'Igbo wee malụ ife dị iche n'egbe na egbe abụdị mba bụ ogologo imi ya okologo aka afọ icheli ya ọzọ bụ lini ego mmadụ bụ na abịa azụ n'azụ mmadụ bụ na abịa azụ n'azụ n'elu ụwa ife agba n'aka ejugogbe n'i ya atọ na atọ ilu na mmadụ ebutebe ike iche ka akụkọ ọkpọ asị asị ife na-ekwu bụ maka fiskal cash properties na raw money iche obodogwu onye ofe akasị ofe niile onye ofe n'ọzọ obodo ego olibe dịka ogbe nwe aka n'ite esi na ezi na ibite Nnewi South bata ọzọ ụbụrụ ekwusigo jebe ofufe ọma akwa n'ọzọ ụbụrụ Anambra steeti na nke Bishọp Ebube Chukwu so n'ọzọ obodo nụmakwa na geti ya ego oghe ọnụ ụzọ eluigwe onye ukwu na onye nta na-abanye ọgaranya obi salịsalị ịbata na obi Bishọp n'ọzọ ụbụrụ Abuja Lagos na South Africa na obodo ndị ọzọ ga achọlụgo oche ịnọ n'ọdụ libife olili ọgaranya nwere obi umeanị o siri ọra Bishọp ụgwọ mgbara ọzọ obodo maju mpako n'elu ụwa o wee bụrụ kachi si kee ya rapụnụ na ụnụ achụghalịzina ya maka na ndị ọ na-enyere aka n'ụwa elika onye achụghalịzina ya onye akọchakwakwana ya ọkada nwere ego ga-eti ya dị isi ọgaga ịkọsa mgbagoba ụlọ
Ebube Chukwu ụzọ n'ọzọ obodo obere nwe onye ọbụla na-achọ kọntaktị ya baba n'iru na Chukwu kwụ gị n'azụ mana ana m asị ọkụkụ na-aba nri anya uhie akọkwana ya jiri anya mana ọyị gị were uche ma na-enyi gị nwoke na-ebu ife ọ na-eme n'obi maka na ife agụjemire dị ya na mbọ ma ga-ewekwana iwe mebe ibe gị na Chukwu kwuru mebe na anyị gị zemere anyị na gbogbo Odogwuchi kọntaktị ụgwọ ọma kpọrọ Igbo niile odogwu nwere ojeri nne odogwu nwere amamife Ijobu bụ nnukwu nwa ote n'ụwa bụ nnukwu nwa Ebube Chukwu ụzọ bụ nwa ka nwa ọgaranya obiọma ụgwọ ọma kpara ọzọ obodo udubo nchọba wata Triple money making machine etiko dike alụsị ego n'ọzọ obodo ọzọ ụbụla ekwusigo masị na ndị ugwu na-akpọ nke fa na ndata Dangote Bishọp ka anyị ji aba Ebube Chukwu ụzọ ka anyị ji aba Chukwu bụ n'ụzọ Bishọp n'ọzọ obodo Bishọp na South Africa Bishọp n'ụwa niile Ebube Chukwu ụzọ n'ọzọ obodo Ebube Chukwu ụzọ na South Africa Ebube Chukwu ụzọ n'ụwa niile onye n'ụwa gburugburu obere nwa onye ọbụla na-achọ kọntaktị ya ma onye ukwu ma onye nta ọgaranya butela ike ojikọba mmanya ego na-ekwusigo ụdọbụnyere ụbịam ọsọ n'ọzọ obodo ezokwuru mee mmemme agụ egwu orimiri ego bụ Igbola ndị ọbata ekwusigo Bishọp nwa jizere ọgụ na nwa obunyere Chukwu oche n'ọzọ obodo the wisest man of our time mkpụrụ obi ụmụ ụwa o mere onye Chukwu ka ọ na akụyi galịsịrị onye ofe ụdara ọma na-ekwusigo akụ atụ egwu oji ego azụ okwu n'ọzọ obodo akụ tinyere nwa ọkụ Igbola ndị mmiri na-ezoro ọrọ ogbu ebi kwada ọchị n'ọzọ gburugburu Bishọp omere ife dịrị ọra niile omenyere n'ọzọ obodo Ucheku nọ n'ụlọ mana ụgbere ya na-azụ n'afịa kedu maka Ebube Chukwu ụzọ Foundation Anambra State Bishọp nwa onye na-achị ya dị na mma okwelu nkwa mee ya eme Bishọp bụ nnukwu nwa Ebube Chukwu ụzọ bụ nnukwu nwa ụfọdụ na-aja ajụjụ ebe ọtụtụ nọ n'akụkọ kedu ife dis man na-alụ chekele South Africa Abuja Lagos West Africa ife Bishọp na-alụ n'aka ọgbata na ọrụ ụlọ ọrụsị ụlọ re ụlọ ego a na-abata ma jụọ asị nke ọma Bishọp nọkwa into oil and gas oil minista chetụrụ m anya oju n'oge eme ọgọ Bishọp anyị ga-anaba ụbọchị ọzọ ya na lekwasị ya
ayiye uche ọbụla nke na-enweghị akọ nya bụ uche nwụrụ anwụ onye jide uche ya jidekwa akọ akọ n'uche na mmụta mara mma akọ n'uche na mmụta mara mma onye nwere enye onweghị pekọlụ ya di na nwunye ji akọ n'uche wee biri akọnuche ekwu n'ezinụlọ mara mma ebe nwere enye ife niile zuru oke eze Solomon ka Chukwu jụrụ ya onye akọnuche ka o jiri ya chi ụmụ Israel mgbe ị nọba ego nwanne m ịkpakwa akọnuche ịkpasi ego na-akpaghị uche ogbenye ka dị mma ọba akwụkwọ ka ị na-agụ inwekwa akọnuche ịgụsị akwụkwọ ejighị uche itibọrịbọ ka ibu ya ka ndị asị gị nwanne m ijikwa akọnuche ofu nwoke nwere akụ na ụba egwu na ọkụkọ igwe atụrụ na ọbachi ya maka na ibe ji abụ onye bụ ọgaranya ngada bụ ọbachi ya nwoke nwere ife akụ ife enwe maka na ọ dị ka ọ dị kpọba afịa n'elu ụwa ọ dị ka ọ dị azụlụ ya afịanụ okwu nwa ya o luru ofu ụbọchị nwoke wee sị nwunye ya ka ọ gaa n'ọba ji chọta nri efife ka o sie ka baliju afọfa mana nwoke mere ọ bụ sọ mma anụ ọrụ ka nwunye ya malụ na o nwere akọ na uche ma kolikoli nnukwu ife kọrọ ya nwaanyị wee bụrụ nketa welu baa n'ọba ji lee anya n'aka nri lee anya n'aka ekpe sọsọ ji ma o nwere akọ na uche ịmata ife dị iche na ji aja akọ na nke eji apụ ụgani na nke a ga-eri eri nwaanyị wee bụrụ ji aja akọ mkpụrụ ji gbalụsie ji wee sie ji n'ọkụ nghọta dị mkpa wee ka n'ọba ji ya lee anya n'elu na nna ajụwe ka anya ife pụle n'ọnụ bụ nwunye m ị nwekwara akọ na uche ka m jụọ gị chi aja akọ na nke eji abụ ụgani ka ị walilizie n'ọkụ ọ bụ ka isi eme o nwere ife o melụ nwaanyị wee jụọ di ya o nwere ji nke mara ibe ya ụgwọ na chi nyefuru n'ọba bụ olili na ya ga-ebijigodo afọ ya tupu wee kwube maka ji aja akọ na nke eji abụ ụgani ụnụ afụgo na ego na mmanụ arụ abụrụ amamife ife onye na-enwere akọ na uche mere ya ebere na nnukwu ife kọlụ ya ejikwa gwa ya ọcha Chita
dịka nnukwu osisi ọjị nke nwere nnukwu ngalaba na akwụkwọ na ọtụtụ mgbọrọgwụ nke osisi ọjị ji wee kwụrụ. Nwoke na nwaanyị nwere ya dịka nnukwu osisi ọjị. Ọfịa nwere bụ nwee mfụ, o nwere ife kọlụ ya maka na ọgaranya kpasi ego ma ọ baghị akọ na uche. Ofu ofeke nwere ike ịna ego ya n'iyi n'ofu ntabi anya maka na ego ya nwere mgbọrọgwụ siri ike, ọ dịghị ọkpụ tọrọ ọkpụ. Otu aka ọ dị nwaanyị mara mma mana o nwere akọ na uche. Eziokwu, mmanya dịka mma flawa, mma mara n'oge ụtụtụ mana anwụpụta n'oge efifie flawa kpọmụsị ya. Gụọ akwụkwọ elu, gụọ akwụkwọ anị, ịgụtaghị akọ na uche nwanne m, ngụgụ efu ka ịbụ iti bọlịbọ. Inwe onye ekpere soro okwu ọnụ m esoro omume m. Eziokwu, Chukwu abịa ma achọghị ya ma ọlị. Yọọ Chineke ka onye gị akọ na uche na amamife, ka ife niile zuo n'oge oke mara gị ụma ma bara gị ụba. Idu akọ na uche na mmụta mara mma, akọ na uche na mmụta mara mma. Onye nwere enye ọ dịghị be ka ọnụ ya. Di na nwunye ji akọ na uche wee biri. Akọ na uche bụ n'ezinụlọ mara mma, ebe nwere enye ife niile zuru oke. Akọ na uche amakanụ, akọ na uche bụ mmụta. Ingiji ndị kokwe nwaka n'ife, egwu bụ akọ na uche. Ọkwa ya ka njiji ụwa niile. O nwere ndị Chukwu nyere uche wee nyekwu ofe akọ. Ife niile fapetụrụ aka ọ na-agasịrịrị welele. Kedu maka onye ọma eji eje mba na anaghị Chukwu oto ezi nwa si Enugu Ezike n'ime Nsụka na Enugu steeti isi wee bịa. Chief Executive Officer, God's Grace and Mercy College Agency Park na Alaba International Market na Nigeria. Ụgbọ ndị ọma unu ga na-ejenye na-abata abata, ụgbọ na-agbasirili welelelelelele. Ezigbo obere ji mara Igbo, ezigbo nwa obere ji mara obodo ya malụ. Nkele alụmụ Ifeanyi Chukwuodo, Director Good News Records, Electromax na Onitsha. Aka na-enegbu mara mma n'ụwa niile, iji ndị koko na-akpọghị mbịake n'ezi oyimụ. Agụba gụnyere ọ bụla onye ilo na-agụ. Chief Aloysius Nnamdi Ikegbuọnụ, Bishop na South Africa. Ebubechukwu ụzọ n'ọzọ ụbụlọ, ụdara ọma na-ekwusigo ụzọ Chukwu kpara n'ụmụ eje.
Ezanga abuta na nnakwa adịrọzi ma ncha ncha akụchukwu jere gị n'owere ugwu ma ogbenye aka ahụ ezi oyi n'ihi ga-adị ka ndị ọnụ maka ọkwa n'aka akụ enwe ebe ogwu efi Ugochukwu Stanley ebola m kwa ndụ akụ enwe ebe nke izizi n'ụmụ eze aga n'aka ọkwa ikuku ọma one na Holland ikuku ọma na Holland ikuku ọma na Holland kelelu m ezigbo nwanne gị nwoke na Holland na nwanne ma nwanne ya ikuku ọma Chief na Holland Ogwefi ikuku ọma Ọlanta na Holland MD ikuku ọma ebola m kwa ndụ ikuku ọma n'ụmụ eze aka na Holland n'aka ọkwa na Holland Chief Executive Officer na Holland Infinity ndị Igbo na Holland na Bangkok Thailand na Holland ikuku ọma na Holland ikuku wele ikuku